Excellency. Obodo. Asị ka ndị ọrụ na ndị esi bụsi mmadụ. Esetụrụ bekwa. Ịchụkabeghị ndị a n'ụlọ. Mba o. Esetụrụ mgbe otu. Onye ọbụla baa n'ụlọ, chụba ha n'ụlọ. Go
Oya we je madi kariya Yabaya roso do kala roso haba oyo ijana atusie olo panu oyo atusie olo haba diwa kurina asere madi panu wasi muda madi kari apa madi wewe mundi oyo kuna wewe asilo magana chuku ndo yalaye aturudi wasi le mosiko Sana
oya boso ayeke kulo ebene besiwe jele kumbo ayata iko tuba osi kesiya mbo wuka yefu asili mali wanya wanya boy chita neku okatuona ebene besiwe soba okele ndo osi mali asilo building construction. Where did you work it? I do not work.
kabari egwu ijime ebe n'ebe ekwuwe ihe mgbawe ya eze mụchi n'ogochi oji mboro ya oge mgbanwe obodo n'oge obodo n'oge n'ebe mgbo otu ugbo tiri jere na mgbanwe eze ụmụ ikolobịa o jiri ọzọ gidi mere iwu ọzọ nkịtị oge mgbanwe odogwu ọnụ obodo n'oge ifọdọgba aka gị wọ́n bá ti fùjìlá tó lẹ́yìn ogun afọdọ́ ìwọ́n lọ ọ̀fọ̀tò òbí olùkọ́ yọ̀dọ̀ gbẹ̀ngẹ̀lẹ̀ àjẹpọ̀lẹ́gbẹ̀ lẹ́lẹ̀ ó sì mú tẹ̀lé lọ rísẹ̀tì ọ̀bọ̀dì ìlú ọ̀bẹ̀nù lóde ṣúgà ìkẹlẹ̀ bí ṣúgà ìkẹlẹ̀ ẹ̀kẹ̀lẹ̀ ọba lọ́wọ́ Oge
today. Odo, Ozo Ibeku, Enugu Side, Ojiwetebo, Odotolu, Gona today, Odokuji Wetebo, Ozo Ibeku, Loketuwo, Iwagogba Kake, Efueme, Haba, Odoku, Oja Sebu Dodo, Ndomo Odoku, Enugu Side, Dodo, Oya Akaria, Asilo, Oja Moki, Oja Nambo, Oja Nambo, Ogirisi, Odoku, Omodo Tiro, Nambo, Enugu Side, Owa Yalilo, Odoku, Oja Moki, Odoku, Oja Moki, Moki Tero,